onye njikwa Attorney General nke Anambra State ma bụrụ kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ ọkammụta Sylvia Ifemeje na-ekwu na gọvanọ Chukwuma Soludo arụ ọrụ n'ebe ọ pụrụ iche ma mejupụta nkwa dị iche iche o kwere ndị Anambra dịka o si metụta ikpe nkwụmọtọ n'ime steeti ma bụ ndị o mejupụtara n'ime afọ ole na ole. Onye nta aka anyị Joseph Egbeọcha ga-akọtọpụ akụkọ a. Ya na ya bụ ọgbakọ n'ihe gbasatara ọrụ gọvanọ Soludo rụpụtagoro na steeti a kamgbe ọ rigoro n'ọkwa ọchịchị ka ọkammụta Ifemeje nọrọ kọwa na enwere akwụkwọ iwu ndị ọzọ dịgoro njikere ka eziga ya n'ụlọ omebe iwu Anambra steeti maka mbinye aka n'ịgbakwunye na 80 ndị ọzọ ebinyegoro aka na ya ka ọ bụrụ iwu. Akwụkwọ iwu ndị ahụ ọ gụpụtara gụnyere Public Health Bill, Criminal Code Bill, Correctional Services Bill, ya nakwa nke a kpọrọ Anambra State Development and Planning Bill. Na nkụzi o nyere n'ihe gbasatara iji igwe omente eme imo arụ ọrụ n'ụlọ ọrụ ikpe nkwụmọtọ Anambra steeti ka Maazị Emeka Albert nọrọ gwa ndị bịara ya bụ ọgbakọ ka ha makụọ ya bụ usoro nzikọrịta ozi amụmọfụ iji rụọ ọrụ ha dịka ndị na-arụrụ gọọmenti steeti a ọrụ. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme gụnyere onye ji ọkwa Solicitor General nakwa Permanent Secretary ya bụ ụlọ ọrụ bụ Barrister Mrs. Ngozi Iwunọ, Honorable Justice J.I. Nweze ya nakwa ọkammụta Mechak Umenweke. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.